Isiokwu m n'abalị a bụ guyman. Ọ bụrụ na ị bụ nwa ntorobịa, ị chọrọ ịbụ okorobịa, ị chọrọ ịbụ guyman, o nwere otu ihe ị ga-ebulu obi. Buru ụzọ kwetegori na onye ọwụla wụ mugu. Kama ọ dịpendịrị onye na-eri onye. O nwere ndị nwaanyị na-eri, o nwere ndị mmanya na-eri, o nwere ndị dabara n'aka pastọ, pastọ na-eri, o nwekwere ndị nwa dibịa na-eri. Ị chọrọ ịbụ guyman dịka mmadụ, dịka onye Igbo, buru ụzọ matagoro na onye ọwụla wụ mugu. Mana ọ bụ erie gị, gị righị eri ga mata lala eri gị liwu mugu, ị ghọọla guyman. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ọ bụrụ na nwa bekee yi bịara vuru agbara anyị were baịbụl kpanye anyị n'aka na anyị bụ mugu, mana otu anyị niile wu mugu, ebe anyị amatabekpeghị na eriri anyị eri. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Okwu a dị omimi, ana m abịakwa dede paitu mmanya. Ọ ga-adịrị Igbo la mma. Ị chọrọ ịbụ guyman, tinye ntị. Ojiọfọ si echere bụ guy, buru ụzọ kwetegoro na ị bụ mugu. Onwe onye na onwe onye na-eri ya n'ụwa. Ọ bụrụ na ị mata na ị bụ mugu dịka mmadụ, dịka onye Igbo, ị bụtawala guy. Onwe onye na-enwebụ onye na-eribe ya. Otu enyi m nwoke, ọ ya ga na burger, ọ na-ekele mụ na na-eri ya eri. Aboki ewere lighter ya gbaa scissors ya bechie ya mvọ rie lighter ya. Aboki ya doo ya anya na onwe onye na-awụ mugu, mana kwetegoro na ị bụ mugu ka ị butuwe guy. A sị m, ị bụrụ nwa ntorobịa m chọrọ ịghọ okorobịa, kwetegodi ee na amamihe m ezughị oke. Onye ọbụla nọ n'ama nna gị chee na ọ bụ ya ma ihe niile, lemechi onye ahụ anya, onye ahụ amaghị ihe. Ojiọfọ keliri Igbo, ọ ga-adịrị Igbo na mma. Biko Igbo, bụrụ guy ka ọ dịrị anyị na mma. Igbo.